ndị Igbo bụ anyị ekelekwa m ụnụ biko ekele dịrị Chineke soro m kelee Chineke na ihe ọma Chineke mere anyị nke a n'ihe ọma bụ ihe o mere ndị Igbo ihe o mere mụa ọ dịghịkwa n'izi ọ dịghị mfe mmadụ ịbanye n'ọnụ agụ ga napụ ya ihe agụpụ n'ọnụ kamgbe m malitere wee na-ekwu okwu ihe gbasara enweghị nchekwa jupụtara ala Igbo unu ga-ahụ na from that oge ahụ bụ mee ruo ugbu a na si na amara Chineke anya ji ike na-anụ atọrọkwa onye a ozu adọrọ ebe dị otu a nke dị otu a mere ndị anyị nụrụ bụ some natural disaster like accident mmiri bukwere mmadụ maybe ọ dịghịzi ike igbu mmadụ ịtọrọ mmadụ na ịkwafu ọbara ndị a na-ahụta Chineke si na ama Chineke o reduzuola n'ala Igbo so ana m enye Chineke ekele and ihe ọtụtụ na-akpọ m na ekwentị ụfọdụ na-ezite ozi na enweghị nchekwa reduce ọ bụ ihe inye Chineke ekele a play gị some voice notes some call mụ na somebody nwere some of them we just may play one or two because ọ nwere chetakwana na ọ n'ala Igbo ka ngozi Chineke ewebatara ala Igbo ka e buru ya gawa na mba ọzọ mmadụ dịka Lazarus mụọ ka Pastor Lord Chosen chọrọ ime burial nwunye ya o mere ya na mba mgbidi ebe nwetara little peace n'ihi na gị na achajiri ya 500 million naira half a billion ka o nwee ike lie nwunye ya onye obi gbawara onye iwe na-ewe na nwunye ya nwụrụ onye na-ebe akwa mmadụ dị ndụ si ha wụ ndị ụmụ ọma si ya na weta half a billion ka o nwee ike lie nwunye ya ọ nọkwa na mmanya rice gogochigwo ga-ebutekwara ha after o nyekwara half a billion nwoke mmadụ agazie na mba ọzọ the neighboring community goro ala ebe ahụ lie nwunye ya ọhịa anyị na-ahụ bifo n'ala Igbo Flavor mere berial papa ya n'Enugu instead of n'ala nna ya onye okonwone nwụrụ elie ya na Lagos instead of na-arọ ndị zọgụ ndị ike akwesịrị abata arọ ndị zọgụ ndị mmadụ enwe ọṅụ na ekwere n'ihe ndị ụmụ nsị azọghị ụmụ ọma nsị ha megị Biafra agitation ekwere n'ihe ha bụrụ ebere agawa Lagos nke gbawara m obi were m anya gbara m anya mmiri bụ Davido mere traditional wedding na Lagos akwụkwọ nsọ m na-agụ bụ abụ ọma sị how can we sing the Lord song in a strange land ahụ na-abụ abụ ọma na-ekele Chineke na Lagos traditional wedding ndị Igbo niile ahụ ya onwe onye chọrọ ikwu okwu about it tinye awa arụ gịnị kọsịrị ya ndị sa ha na-emere unu Biafra legoden this boy legoden onye nka anyị sa Biafra eji abịa bụrụ eme gịnị ebe ya olu Biafra bịakwa a ga-ebe gị olu Biafra ga-abịakwa go kill you and Biafra bịa gị azụ kai fuck you ọ bụ ihe anyị na-ahụ onye si na Biafra agaghị ya egbuo ya ụmụaka tụtara ala Igbo lani so mgbe anyị pụtara bịa tiwe mkpu gbọpụo ha afọ mee investigation because ha gbuo mbụ ha sị gị na Fulani Chineke wee tinye anyị anya nye our men on ground na gas ka chọpụta Fulani ahụ mụrụ ọpret aka ndị Igbo so ya n'ihi na ndị Igbo si onye ori adịghị abịa ma ọ bụrụ na onye nwe ala esoghị ya a sị na agbụshi na-agba onye nọkwa n'ime akpa ya so ọhịa mere anyị ji wee n'okwu afọ wee mara etu esi wee ga ije ya hụ na anyị nwere success onye hụ dị mkpe dike ya too ya ama m nke a ga-ewute unu but I have to say it that is the truth so mee na-ekele Chineke n'ụzọ pụrụ iche ma tutu m play unu the voice note call mụ na mmadụ nwere from Nigeria so many voice note biko achọrọ m iji ohere a wee rịọ enwere mail m nwetara from somebody na Ebonyi steeti onye Ebonyi dị concern na achọpụtara ọtụtụ arụ ndị niile na-akpa n'ala Igbo ụmụ Ebonyi aka ha nọ ya onye ga-agwa anyị eziokwu mgbe Fada Ebube mmụọ nsọ ekidnapụrụ somebody onye atọrọ onye ụkọchukwu si abroad webata ndị Ebube mmụọ nsọ mgbe a nwudere onye isi ha Ebonyi onye kuru na-arụ Ebonyi aha gị ogene ihe dị otu a onye ebe Ebonyi site mgbe ọha ọtụtụ mgbe ụnanụ mgbe Soludo kwuru okwu na 99.9% of ndị a na-enwudebe ụmụ Igbo na next some of them should about 2 neighboring states ka akpọkwa ya ha ọ wụ Ebonyi Imo and very few and Enugu and very few Anambra n'ime anyị nwa na onwe anyị ka agba bido na-achọ insecurity a ịgwa gị eziokwu n'ime ndị niile anyị nwudere ndị agbagburu ndị niile emere dịka anyị nụ ndị ahịa agbagburu 80% of them bụ Ebonyi maybe 10% bụ Imo State maybe 8%
Enugu or 10% Enugu, Enugu did share the sentence. Anambra just 5%. But never run about Imo and Anambra. Here are my own statistics. So when you are not going to say, if you don't Ebonyi, all na enwere ndị dunyere gị ọrụ a gị chọọ ka ị chegharịa ma ọ bụ na enwudere gị gbapụ ọfọ because a na-achọpụta ọnwụ ndị Anambra ma ọ bụ ndị Imo ma ọ bụ Enugu na-eji ndị Ebonyi a na-akpa ajọ ndị a because ahụtụbeghị m n'ime ndị na-anịga ndị ahụtụbeghị onye welitere isi n'ihe gbasara nwere onwe a na-eyuzu ndị a na-ewetara ha ego from abroad many of them ndị Imo Anambra and Enugu ahụbeghị m onye Ebonyi n'ime ndị sponsor ha ahụbeghị onye si Ebonyi maybe ha nwere bata ahụbeghị m ma majority of them ndị Imo ndị Anambra and ha connected to Simon Ekpa or Simon Ekpa bụ ndị debe I have to call them or Simon Ekpa ndị kpọbatara ụmụnne ndị Ebonyi ndị a na-arụkwa wit autopilot ọ ha nwa connected na-eme ya ihe nji akpọ aha ka unu mara ebe mmiri si wee banye n'otu gbagoro so ọ bụrụ na iwu nwa Ebonyi enwude gị ma aka akpa gị biko gbapụ ndị ahụ afọ gwa ha ndị na-sponsor unu gwa ha ndị na-ewetara unu ego unu hụrụ Small enwetara bụrụ Small nwa 17 or 18 years gbagbuo Dr. Chike Akunyele somebody nyere ya egbe somebody sponsor ya biko kpọrọ na ya aha mgbe ọbụla enwetara unu this war na-achọ itinye n'etiti ndị Anambra na Ebonyi anyị achọghị ya Igbo bụ otu war n'etiti ndị Igbo ma ndị Ebonyi Igbo Ebonyi yes ọ nwere obodo ọbụla nwere ndị ọma nwee ndị ọjọọ so anyị ga-eji because of ndị ọjọọ akpọbatara ha mebiara anyị obodo anyị asị na Ebonyi ndị ọjọọ anyị na ndị Ebonyi ga-emekọ ihe ka anyị stọpụ ọnụ ya ọ dị ka nwere onye gara aga chọrọ ụlọ na Anambra anụ na onye obodo anapụghị ụlọ ọ kwụchagoro ụgwọ ya ọ dịghị mma so biko ka hapụ ikwu ọtụtụ okwu ka ihe onyonyo na-hapụ dị ogologo gere m this voice note gị tinyekwana ihe chere ọ bụ eziokwu na enwe nchekwa reduce ole ka mgbe a malitere dere m ya n'edemede ọkwa na ọkadọdụ gwa m ebe ọ na-ehit we bring our men over there ala Igbo ga-enwere udo ka emesịa nọ hello bro ekele m gị ekele m gị nna m kwa oge onye anyị kwadoro maka ichi gị oge ọnụ na-ekwuru Igbo gburugburu oge wụ na udo ndị Igbo ya ga-eto gị udo mba udo Igbo gịnị ka m mekwara na a na-echiri m udo ndị mba ihe ị gaghị ama ihe ime gị maka ọ naanị anyị ndị nọ n'ala Igbo ndị ga-ama ihe ime gị na ihe niile oziọma niile ihe niile na-ekwu ya udo mere ndị fọrọ afọ ndị eke gbufọrọ ndụ maka na ọwụ mmepe anyị mepere imepe gị ndị mmadụ ka ndị mmadụ yi marazie ndị Igbo nọ n'ụlọ ndị mmadụ ekele mkpụcha na amarazie na egbuele ha na ndị si na ha bi wetara ha nwere onwe egbuele alala ha iyi ọhụhụ obere ihe ebe niile gwụrụ agwụ from the time tupu ga-ebido ozi ọma onye ọbụla gbafuru nwezi onye ma ebe asụmasụ dị ọdụ nwezi ma ihe ọ ga-eme maka na ọtụtụ mmadụ ka ebere wọshịrị emere ndị mmadụ ha pụọ na mmadụ na-echezi eche ka anụmanụ ndị obodo nọzi na ndị na-aga ndị ọkada bụ ndị ha na-eji arụ ọrụ ọjọọ na ihe ewuzi ndị na-eweta infọmeshọn senta obodo eche na ụgwọ ha nọkịta sị gị bala gị nọkịta ị ga-anọ n'ụlọ ga nọkịta gwa gị na-abịawala bịawala gị ama achọghị m ebe ịgbaje ịlọtọ ihe ọjọọ mere eme ihe ozi ọma gị gaga ihe niile a mere na ogbugbu na ihe alọtue n'ala Igbo ndị mmadụ ebu ike batata ụfọdụ ebe dị iche gbafuru imene ka ịzọpụtara obodo anyị ga-ama ihe ime gị efat ndị niile ahụ na-ewe agwa ekpere gị ekpere ọjọọ na ihe ụfọdụ ha nwụmara ọrịdị maka na ala Igbo ga-alụ ha ọgụ ga-amaghị ikpe ọnwụ n'ihi na ha ebe ha n'obodo oyibo na-aspọnsọ ala Igbo ka ala Igbo ndị desolate ka ọrụ ihe tọgbọrọ n'efu ala Igbo ga-achụgide ha ọsọ ebe ọbụla ha nọ ha amaghị ihe ha mere some of them were ego ha ga-eji bịa mepe ala Igbo mechie ala Igbo ha were na-eme ihe ọzọ were na-akwado igbu ụmụnne ha ịkwafu ọbara dị iche iche okay look at now ị mana Mụọka Lazarus liri nwaanyị Anambra ka a na-ekwu 500 million Lazarus Mụọka Lord choosing liri echezi zụọ ala na mgbidi lie nwaanyị Anambra mgbidi n'oru west ebe aka oli nwaanyị ya n'ihi na ụmụaka ndị si ha chekwaga ala ndị si ha chọgatara aga ndị Igbo nwere onwe si ha weta 500 million ma ya hụ otu a ga-agbagbucha mmadụ
Yeah, ebe ga-eme onye occasion ọbụla, be it wedding, be it burial, whatever a na-eme occasion n'ala Igbo, ị ga-akwụ ụgwọ enwere grade by grade, onwe ndị ke 1 million, onwe ndị ke 500,000, onwe ndị nọ n'ogo 200, onwe ndị nọ n'ogo 1 something. Otu a ka si grade die ya, then bịazie mmanya na nri a ga-ebi ihe otu aka eji kreti ya, and mmanya ọbụla ibiri ihe kreti ya, ị ga-akwụ ụgwọ ya bọtụ because you can't return it. Ihe nwere onwe ewetagara anyị n'ala Igbo edome ndị mmadụ na bondage, chụrụ ndị eze chụfụcha. As I'm talking to you na n'ala Igbo niile ndị be ndị eze bi na town, ọrụ Anambra nke anyị ga-ahụ ha n'Ọka, ịga ọrụ n'Imo gị ga-ahụ ha n'Owerri, ọrụ na Abịa gị ga-ahụ ha n'Ụmụahịa, ọrụ na onwezi onye eze bi n'obodo ya. Ha chụfụchie ndị eze niile akpọpụtazie na-emezi ha ruo na kampụ ha nga ahụ, akpọrọ obere nwa echie ya eze obodo nụ dowe onye akpọtaghara ihe ọbụla okwuru ya kwụghala chigbu onye a bụpụ onye anyị shi ozugbo ya. This is arụ gị n'ala Igbo. Ndị mma nọ abroad gị na-ekwu ihe ndị na-arịba ekwupụta dị too much, n'ihi na ndị a na-akwado ha ihe a benefit gị one way or the other, because ha na-agba ha ga-agbere ha onye ha na ha zọgala otu onye megide, because ha anụcha story of ndị ka na abroad na-agba anọ ga-akpọ hey spark gaa kpọrọ ndị otu gị gaa ma otu a gaa mee o nwere one person na-eme otu a na-akparị ma onwe onye mege m otu a ga-atụtụ onye ahụ gbuo. This is why they are fighting you. Okay. Nothing more, because Hannah use these people. How use those people, yes, to go against anybody. Have feel this is what they are benefiting. Then some of them ụmụnne ndị a na-enyere ha aka site na kidnapping anaghị ha meg ha na-ahụzie na they are having new life. That is why they are not happy with